kitchen my cage and become one moving man. The import of the house around. We had a rather good. Why had I what you know, my dear mother? A human more you can. A girl, the paper. Then she said, I'm going with a ball of when you make it. Angelina and I don't know. If we had men over there, we're not on the banner, only William on the to go. You want one you ended up in echo. From all those miss you. The young to be have. No, not to move with that. I miss you with that one. And you go. He had men over there, I know you're watching, and my wanting mother. Oh, yeah. PP. Now, what PP? Names. And you do it, Message and you give me. Manawa make a nigger. Now what I can be rock. I want Manawa make a nigger man. I know. Into him. Over 1 year, what I say. The letter go for the killer. Open the no more. Your woman. Open your other. Other man, you need to come or the never. Eh, he doesn't have to in a village anymore. My village Nina, nothing waiting. Papa, Papa, my kego, you ain't drinking. When I give you tracky, I can agari, I taki, I atagari, now movie. No one can do okay, I do okay. I don't know. I have another. But the way you happen, I'm presuming that village I don't know. Oh, Mama. I'm busy. Come and go with our bedroom. The kitchen, I didn't have no gun. Papa. Pagene kwa nkiri hedo kwa ya ka na chime mgbafu. Papa si mo tori je go do ibu. Ebe. Iti na chisochi. Ọ na chi je obodo ibu. Ọ ha dị je obodo ibu ta o nwere uru obara ebe ọnụ. Obara guru. O nwe ihe papa na-eme ọ na-emelu gị. Ihe ọ dị mma ya wurie million senyo ahụ o were ahụrụ ọnụ kasị mmadụ ebe niile. Ọ bụcha ihe ọ dị mma ya. Isi papa. Were ụdọkede. Ọ na ije si obodo. Biko kwa chiso. Ega ndebele odizikwa. Ega dị na akpamọdịzikwa. Ega ntiri na akpamọdịzikwa ọ na-eje obodo ebe. Ebe ka o si weta ego ji eje obodo ebe. N'elu gị na ego na papa na-eje obodo ebe. Obodo oyibo sọkọ. Nọrọ ebe a ga-ekwu eri. Mmadụ anyị ejecha ihe ọ ya arụ. Ọsọ na-eje obodo ebe. Obodo oyibo omume ọkụ obodo oyibo mmadụ. Ka ọ na-eje. Lekwa gị. Nọrọ ebe a. Oku ga-adịrọ mma. Aga m abụọ. Ihe Chineke si na nga imekọta mpụ omume ya ọfarịrị. Anyị ama-abịakwa n'ikpe bebi ụmụ ofu bọs. Kama ndị abịa bebi bịa ikpe ofu bọs. Apịwa na ihe ndị Kote isi kote bụ ọgbakasịa ya. Ihe nna agwa gị bụ ọlụ gị eruo na gaa ọcha tiri aka ka ọ napụrụ n'ala m. Ewe ngwa ọcha si ya ewepụ aka n'ala m. Ọcha wee jekwuru enyi ya nwoke a na-akpọ Ekwekekwe ya na Ekwekekwe
wee jikọọ aka ọnụ ka ha bịa napụ m ala m. Okete ekwena ịnọkwa ya. Asị m gị tire ha ọgba aghara, tire ha ọgba aghara. Ihe ha na-eme ọgaghị ere, tire ha ọgba aghara. Okwu na okwu amaghị ka onye kwuo nwanne ya agaghị ekwe. Ose aka ka ị ga-eme ha. Ndị iberibe, ndị na-amaghị ihe, ndị na-ezuzu ezuzu, ndị na-ekwukwu. Asị m nkịta tagburu enwe tagburu nkịta. Ya wụ ọgba aghara ha na-ekwu okwu ya. Ọgba aghara na Eke, ọgba aghara na Oye, ọgba aghara na Afọ, ọgba aghara na Nkwọ. Otu a m kwuru ya ka ọ ga-adị. Otu a ka ọ ga-adị. Otu a ka ọ ga-adị. Otu a ka ọ ga-adị. Ya bịa ka mara ha nwa anọ ọcha nkwụ n'elu a na-asị mara ha ka mara ha bịa nwa. Gwa ọgba aghara dịra ha ka mara ma onye ga-adị bịa nwa m. Hapụnụ nwanne gị ka o zuru ike. Hapụnụ nwanne gị ka ọ gaa n'iru. Onye bụ isi ga-etu ugo. Obodo usara nna m. Ọcha Nna mee ndị mmiri na aja ekwe. anyị abịarugo mana ọ fọzuru ụna. Rapụgodo na rapụ ụna. Ọkwa ha ekwu okwu ụna. Ka anyị jebe anyị rutegodo anyị rute. Mmadụ ejesi ije ọfụ ya ụna. Nekwe mmiri na-eme. Mmiri ọ na-eri mmadụ. Mgbe ọ na-eri mmadụ, ọ na-arapụ mmadụ. N'ihe dị mkpa ha ka gụrụ ajụ na mmiri ọ na-eri mmadụ. Jee tinye ụkwụ na ya. Imegide ha arapụta mmadụ na toko. Ihe ọ na-eme toko m azụ na n'ihe a ka mmiri na-ekwu okwu. Mmiri a na-ekwu okwu. So ndị mmadụ na-elele mmiri. Chinekele. Obodo tọrọ ụtọ. Ndị a nwere ihe, ndị a nwekwara ihe. Obodo tọrọ ụtọ. Erukwa ya erugo. Anyị ọ na-eje na mmiri a? A na-eje na moto, eji moto eje na mmiri. Ụgbọ ka eji eje na mmiri. Obodo tọrọ n'ụtọ, kpụrụ wụsara. Now I put number on this computer. I want to buy it. It's difficult to hear. It's in here, man. It's him. It's him. It's him. It's him. Na beba. Ya di na ban. Address I put number in. And you don't get up. I'm going to go guy. Didn't me hack and didn't look at them. This is Nanya Drew. No, get kita gini na me. Because I got you. Ole ga you just na dem. Hai ge me wo na ina. Oto ina ga kita tu hi ku be so. Ai ga na jo na fa jo biko ke ga isi no tebe this one. Odro mo. Amu ya mo. Yo life na ya. Ato ya mo fure. Mo no e ba yi. This one amu ya. Amu ya mo. How are you?
money we I na cho be this month. Because Nyem sego. Nyem sego. Nya ibo, nkele jore mi ajima. Mbe nyem sego. Ile nya be mo mi abai. Ka jore mi ajo. sorry o. Nyem sego. Bika nya mi so. Za mi abika nya mi so. Na tena nya itu mi a. Qu'est-ce que vous faites là? Yes, if it Yes, Ici, il y a dit, Nigeria, guys. Vous êtes du Nigeria, so you are from Nigeria? Yes. Okay. That's right there. Oh, you are not a criminal. No. We hate the criminal, man. No. Okay, have this small place that will help you to sleep. So tomorrow, we continue. Okay? Okay. Suivez-moi. Ne va pas vous. Suivez-moi. Allez, c'est bon. What? Suivez-moi. Allez, c'est bon. Suivez-moi, prenez pas le temps. Ne sors pas bien. Ici, à la baie. Vous voulez que je fasse quoi? Comment on a eu la Nigeria? Quel point pas quand ça va bien. Kana kumeba. Kama ndango ya kana meba. Once na now. No, can you do another about blocking with her? Come on, you like that. Never do. Come on, O chama de dem uma kuro kan tu be ya. My brother, see, as you see me so, I dey weak. Secondly, the kind hungry will catch me here. If we catch 4 people, 5 people will die, unless my brother, no verse. Listen, what this one they talk now. Don't say they frame. Now originally, that's now real. The hunger where they wire me now. If you wire me from now till tomorrow, now that person I go be. So I beg save life. Save life. Okay, I understand. I'm bachelor. I no get wife. I no get somebody to cook. But I will find you some snack and mineral. Okay, mineral. Well, okay, go mineral now. Thank you, Mineral. Hey, when you come here, God bless you. Let's go. I'm going to go. I'm Maria, who was don't really let them make it. Let's do it.
Messi, oh. Messi. No, Messi, we got. But Messi, no, thank you. One day, Messi, one day. Aku bro tak kaya dah. Ama mungkin lah. Ika buka. Nah, ika berai toh. Wajar kita. Ya, kaya baby just. Ambil motor. Halo. Kau kena motor. Pada, makasih yang nawatin kau dulu. Bye bye. Jos. Next time we see. Bye bye. Good night. Kalau kau dulu sih. Hey. Ini apa kau tadi? Macam? Budo deh. Oh iya pak. Olah. Nak bagi kita gigi. Yo, kamu dulu coba ini. Nah, kamu ada betul kayak sih. Mau berapa sopo? Kamu tuh pergi. Mau kerja apa dulu? Mau pernah nak tahu apa gitu? Mau mana nak tahu kan? Nak tahu apa kan? Nah, aku perlu ngu. Ini mana motor? Nak aku perlu ngu. Nak pergi motor. Nak apa perlu ngu? Nah, baru kau kuna. Biada. Apa bino di rumah tak? Nak apa perlu coba? Mau kerja. Nak apa perlu coba? Nak perlu ngu. Mau pergi apa dulu? Mau pergi apa dulu? Nke bụ eziokwu na anyị nọkwa n'ụlọ na-atara nwa ya afọ ka anyị si gwakwa ya nkịtị Desmond ka butere ezigbote ike oge wee bata wee tụọ nnọọ na anyị gbarie mgba mgbe si na anyị nwere ọdị ọnatara na chi ga-ebe ọ na anyị gosi ya na toga na igbere ego anyị hụ ụba N'onwe ihe anyị ga-eji ego mee. uwele Ihe anyị ekwentị ya. Mee anyị ego bie. Ọcha wee jide. anyị wee move anyị nweta onwe anyị ebe a na-akpa afrawo si na afrawo na-akwụgharị Ụzọ akpa na-akwụgharị ka fada enwe parish. wee sị m ngwa weta akwụkwọ edere anyị edere ka anyị wee nwee ike ịchọta ebe anyị Anyị chọwazie Desmond ịmụkọrọ achọ akwụkwọ elocha akwụkwọ a na anyị mara ya ori ukele ife a wee kwụgharịba anyị bịara n'ụmụ anyị gbanwere Chineke emesi ebe wee tọpụta anyị biko ekele dị Chineke na-esi onwe ihe anyị ji udo dị nnọọ so kịta na unu ga-anọgide ebe a for the moment so ọ wee show anyị ga-aga m ga-eju n'ụga ndị Igbo mba anyị ga-abịa ndị Igbo anyị kpatachara ego m ga-abịa mee show ndị Igbo be anyị ga-abịa ndị isi ndị ajịchị ego ga-abịa ị ga-eme show ebe ahụ ga-adata ezigbo ego ibere anyị ka Ekwere ka anyị esi afọ Desmond. ma Desmond bụ nnukwu nwere ejiri ike ekwu ya dat mata ama m onye ọgba ịma ndị odogwu a egwu ndị ọbụla ime ekwuru atụ mụ na ya bụrụ ise so ọ ya bụ the thing ya so also bad lo o hele mmemme na ngọ na fudu n'unu ịma na achịcha ahụ ya dụnyere anyị bara ya Ụmụ nke anyị enwe tachiri ọsa. ahụ nke ịtakwa achịcha ọzọ wee tachi ọsa dị na ọ bụla ihe nke bụ ezigbo nri ma ọ bụrụ na mmanya ya ezigbo ya Ihe nkụdi n'iwe okwu mmanya. agụ ju na ọkwa ya uche na mkpọgodu ndị a jee wetara unu nri na mmanya ụdara ahụ anyị agwa mmanya ndị alụrụ mmanya na-ezu ike ụzọ eteka ya gwara ụlọ ada ka mkpọ ndị a gwagwa nọ Halo, menurutku suami dua orang juga mana? Udah tahu ya mana? Saya diberi dosa. Oke, isi. ma kpogo ha Tambah
told me about your performance in this town, and I would like you guys to perform in my batch band. Would that be okay by you? Okay, how much will you cost? How much will you cost? How much do you collect? Madam, give us up, sorry. To be frank with you, we are not after money. We are after our performance. So, now you go talk, say you go pay us this one or that one. No particular amount. Okay. Anyway, I know what I can do for you guys, okay? I know what I can do. Like I told you, they are very, very good. Okay? Count on them. They're my brothers. They will give you the best. Can you get me like that? Can you wave your hands for these wonderful people here? Thank you so much. Thank you so much. Thank you so much. Thank you so much, Miss Nigeria. Thank you so much. This way. One day, oh, really feel. Now that's an answer. What's a price? What's a price? But can't go better. Would have to be huh? Look at a full party. Okay, I'm going to put it soon. Okay, for I want the contact. I want the easy correct. You can't do better. Kita, woman can only do now. Which would tell man. Okay, I bet you could be there. Tell what's on getting back here. Oh, good to be happened. Get on it. Only here is speaking up more shopper. You are one. One would get it. I'm a gem. Come on, get each other for that children. Couldn't get it. Oh, what did you have made? About Biko, I ain't gonna get it. I knew, dear. I want to get it. Only sweet and man. Would you do bring out Alice? No bring them on our government. Or Sarako. Ah, the back of Margaret, dear Macalice, you bring them on our government. One day you could be not I say. But over there from overloading. Oh, my overloading. If you send me here, or do not Alice, no bring them on our government. Or where I won't go show. How would you check it? Give it to Capatalia. Therefore, the same chapel. I will go into the Patego. That's what I will do. Eh, no, Patego. You know, you go. Oh, Naka, Jenny on Asa. What about Asa? You can't come over there. Oh, Chuku, but I give you a fish. About Togo. So, I did go there. God bless you. I'm all off, man. See about all kitchen chicken, moment of idea. Eh?
Ọ dị m aka mgbe ọbụla si m chọrọ ya gaba. So what? Aje na mbana. Aje ozugbo aje Mgbọrọ ọ ga-adị mma. Biko. Ka anyị tụkwa na mbere nwa. Anyị chọrọ ya ka anyị si Ndị a dịgo. ọ na anyị ejekwa chọọ anyị ngụrụ mmanya. Anyị achọkwa aka nkọ mgbe ihe ndị ọzọ kwụrụ ọnụ. Ka ọnụ anyị gara isi nkwụ. Ọ ghara ịbụ mmadụ kwuo okwu. Onye Chukwu tere mmanụ ahụta anyị dịka ndị ọzọ taa kwuo. Ọ napụtara ya. Anyị dị ihe na-eme. Ya mmeghe ụgwọ ọrụ gị gbagharịa okwu ọzọ. Ya ka m si je na m efuchago. Na nsogbu a ga-eri ma ọ na-ewepụ ya na-ewepụta anụ. I'm on the healing and go. Yes. Yes. You are welcome. No. I'm on you can't say I'm going to now. Jehovah, you are Jehovah. Honestly, wow. I really thank God for your lives. Thank God for your lives. I guess in opportunity can roll on email. Exactly. Now for this your brother without those time of your. But after the prayer, look at what only God can do. Only God can change your life. I give God the glory. Pastor, anyị na-afụ ya ozugbo ide ebe ka anyị na-afụ ya n'ime anyị. Ihe niile anyị tiri aka kpam ọ na-aga were ya ka anyị si ka bịa kelee gị pastọ. Ihe ọma niile na-emere anyị Chineke na-abịa eluigwe ga-apụchika gị azụ. Ebe niile na-ekpere anyị Chineke na-abịa eluigwe ga na-agọzi gị mmadụ kwuru mma ji n'aha Jizọs. Ihe ọzọ ọrụ na-enweta n'ime Chineke. I give God the glory. Hey. With this one. This one. This one. This one. Hey! To the extent that the police come and enter. They try to pay for two sala nacho. Came down after a moment. Can you reach this gas? Come with you connect I better over there when I get a father. When now go Uzo Paraba. Thank God. Every day I go free. Can you be like okay, Mamma, you're always there for one phone or button on a Jesus Christ. Hello. Hey, what about? Oh, no, I'm not John. It's him. Qu'est-ce que nous se fait casser? Non, pas d'accord. On y a bon encore, il faut m'en envoyer bon, on peut se bon nous ouais bien. Oh ya babu, Sophia, on va les bon. Bien sûr pour taille. Pour causer. Et puis pour nous mener. Na on va faire que d'atoko. On s'aille bien car mais non faut le. Pourquoi n'est? On y a des bon modèle auto n'est pas. Because on can na nya ebo. Ndụ ya dị otu a. Ihe akụ akụ ihe nwe nwu ntọrọ onye enweta n'aha Jizọs. Chineke ya gọzie unu. Otu a na-ebikwasị unu aka n'isi. Unu achalụ na ọkụ gawa n'aha Jizọs. Ofufe nna gwa unu bụ na onye achalụ sagasite. Sagasite onye achalụ ya. Emecha nwanne unu nwoke a akọwa ọnụ ihe bụ sagasite. Zone one Charlie, one young John Toga. Oh, that's a Casimiro. Oh, no, East and West. Oh, no, West. Oh, you took I am Antalia. I'm not fine.
Ogbenye mgbekeri dịka ma onye mmụọ dịka m onye amaghị ebe nsi wee bịa obodo a onye dịka a rahụchara n'ọnụ gota na efere jizi enye m nne ọ bụ na iburu onye ụbịam na ụgbọala gị tụnye ya ọmụ ozu ka ibu nwere onwe ihe ọ dị mma ijere ịgba fuelu oweta ego taya gị ọ dara afọ onwere ihe owe ị ga-asịkwa na ndị nwere ego na-eri ụwa nsị na ndị nwere ego mana alaeze eluigwe ha pụtakwa na Baịbụl kwuru n'ohere ahụ onye nwere ego ịba na alaeze eluigwe na ọ dị ka ebe ịnyịnya gara n'ọnụ aga asị ka ọ tụrụ ya ndị nwe alaeze eluigwe bụ ndị nwere ego maka alaeze eluigwe na-ebido ebe Ugo na-ebe Ugo nnekweghị na anyị agwa n'aka nkwado nwa jee nga mma anọcha ọrụ ahụ ịsa ka atọrọ m ya mma eji obi aṅụrị wee nọcha ya aka m adị ya ụra tụpụ ụlọ na nakpụ na rum ụnụ o nakpụ na rum ụnụ gara ahịa ụra gbanye ga-esi dọsa arụ biko o nwebe nchọrọ ịga o nwe biznes partner mkpọrọ m nkịta ka m rọshịa ya ịnụ ọ bụrụ na agụ ọgụ ụlọ na-akpọ chidema oge nye onyonyo nri n'eju n'afọ nsogbu aja gbanye dị na friji ịnụ ka anyị gaa ka apụta o bịa desio ewukwado nke maka ihe anyị kwere anyị nkwesị ya apịkọrọ anyị ebe anyị eji ọ maka chi nsogbu adịa mgbe m batara mgbe m batara na apị dị bọtịn mgbe m batara ka anyị kpaa na ọfụma ịnụ mgbe m nọsị n'ike ọchacha
Chineke nna mara mma so onye kere ụwa dị m mma atọ n'ime otu dị ngozi haleluya mbombo Chineke anyị dị mma Kí na-abụ abụ like this? Onye amaka so onye kere ụwa dị mma abụ a ka ọ na-abụ iche nwere ike ichetere m kịta abụ a ka ọ na-abụ mbọ mgbe anyị nọ na kwaya ejide m ọha na eze n'ọrụ onye ọbụla bawo Ema dị ihe olu akị na-eje abụ abụ ọ maka na olu m gbakara gbakata mgbe m na-ekwu okwu Chineke nna sari mmasị onye kere ụwa mara mma gentị onwe ihe imere na-ewute m kamgbe m batara n'ụlọ a onwere ihe imere na-ewute m ịmakwa abịara hụgide gị n'anya hụruo gị n'anya ma ijecha mposi flọsh anya eje nyo anya mara na onwere nke mgbịrịmgba nke fọrọ afọ nwere aka flọsh agbụ ya ihe ụfọrọ mbụ ọ bụ na gị na nna anyị ukwu ji ekwe mechie ka a na-anyụ nso na wọta sistem ebe a na-anyụ ebe a na-afụ anya enyocha were maka kporo gị nsọ esi gbata ya otule ana na-achịrị eke m na-agba ma ihe na na-ekwu pụọ mụzọ m hisi ahụ n'anya ịmaghị ya negodi ihe na-echi m n'ahụ negodi ihe na-echi m n'ahụ mmadụ ka mmadụ ụwa abụ m osisi maka ahụ m niile eme etu onye ihe anyị nọ na-eme mụ alaike ya eziokwu ihe ọ ya amasị m ka anyị na-akwọbịa otu a na-apụsịrị kịta ka anyị were isi dede eti n'ala ka anyị na-akwọbịara anyị na-egburi onwe anyị ọsụsọ ọsụ anyị eziokwu aghọtakwa m ihe na-ekwu mgbe anyị bidoro ihe afọ ọsụsọ na-esuzi m ọ na-aka anyị n'anya iwere aka anyị na-ehicha enwere m ike were aka m na-ehicha ya ọsụsọ na-ataghị n'anya ugomo ahụrụ m gị n'anya aka ga na-emetụ m na ụmụ alaike ya atara m adịghị m ọ dịghị aka ndị na-ete m otu ọ na-eme ọ na-etezughị ahụ ọnya bụ ụtọ ya ọnya bụ ụtọ ya metụtụ m ọnụ ogomo metụtụ m ọnụ ọgwụkwa nna m chọrọ ime ya ahụ kama ọ bụrụ nwa obere ọgwụkwa na m chọrọ ime ya nwa obere Ugomma! Ugomma! Omemma na mai, omenjo na njọ ya na. Omemma na mai, omenjo na njọ ya na. Mama no ya. Ego de okwu. Ego kwuru okwu ba. Hey! Ka wa lo acha. Hey! Ogidi ba. Ka ebe ndị nwere ego na-ebi fe ihe ọbana jụ oyi. Kedu kọta maka eji chee ezigbo uche? Ebe dị otu abụ ịnọdụ na-eji ezigbo uche. Chee ife ga-aba n'ihe akụkọ onye agwọtara. Ego dị taa nkwụ ike. Mmanya ndị ọgaranya. Onye bịabeghị nsonye ọmụgide nwude ọnwụta tọn na n'ụlọ onwe. Egote one bottle of beer. Ya dị mmadụ ịtọ ka na-ekwu eri ka ndị isi gasara agasa. Na-eko osi gwa kponu. Ewu! Nke na nke ọ na-adị n'ala. Ọmana na-ekwu. Kịta nke a dịkwa ọ na-anụ ife. Hapụ nka ntọrọ ife Chukwu mere. Ka dịka ọla edo. Ọ dịkwa na adọ mmadụ adọ. Ọ dịkwa na adọ. Ọ dịkwa ka ọbara mụ na ya machi.
Nenu onyonyo. Ine mmadụ gị na ine mmadụ dị ka ọ na-apụta apụta ka gị na-ekwu. Bro, mkpọkọrọ TV ya mama eke mmaji enye nsogbu. Ọ nọ na shop, anyị bịara ịṅụ ọtọ ọbịa na-ekwu eyi. Na-nke bụ telivishọn original. Ha na-ekwentị oyi okwukwe m ọzọ. Ọ dị ka a na-anọzi ụlọ. N'egodo oche ndị eze. Ịnọrọ na ya ọdọka ụwa ebego. Ka ife ndị na-abịago isi njedebe. Oge na-adịghị ọnya tụọ ka mgbe isi nọ na nke m. Chukwu edewe akara ka m dị achawago. Hai! Dị mma. Nne, eke na-eme. A na-ebetokwa n'aka ọrụ ihe Chukwu ruru n'ebe nwanne m nwoke nọ. Nwanne m nwoke ka Chineke bunyere ike, bụbinye ike, o ji aka ya dozie ebe niile ọ dị ka be ndị ọcha. O gburu ozu na high sea. O gburu ozu. Hai! Nne m Ọchukwu a na-ete aka ọrụ Chukwu. Ihe niile dị ebe a oke ọnụ ahịa. Kwekwe ha na-ere gbanwe nke gbada na osu ọkụ ọda na-ekwuri gị na ụmụ nwaanyị okpukpe egbe gbara a na-eji ose na tomato. Ka uche na tomato ama ego ose na tomato ga-eji egoto gị ya. Nne m ịghọta ihe na-ekwu. Ịma mma bịara m n'ele anya wee ghọta na ihe Chukwu ga-emere unu ọzọ bụ mụnwa i were tinye n'echiche. Ị na-apụta na onyonyo. Ị nwe onye na-akpọ Genevieve Nnaji. Ị na-afọ ọpụma ọmatala. Hai! Ndị a ga-abụzi ndị ochie ma ị pụta maka na ị nwegoriri enwe. Nwa ị nwere ya. Ị nwere ife a chọrọ n'ime nje. Ọ maka nkọrịta masị ka kọrọ local artist. Nke ọ ga-abụ international. Ị ga na-ede n'olu na-ede n'Igbo. Ọ bụ na mkpọrọ ga ebe a. Ihe izizi ga-ebuzo mụtagodo ime bụ ịga ka nwamba. Ihe a na-akpụ ya nwamba netwọk. Otu a, oge na-aga otu a. A na-elele gị elele. Ohere na-eme gị. Gosi ka esi jegodo ya bụ ije. Gagodo. Gwaka. Ngwa otu gwage ntị. Ka esi m ya bụ ịbịa ịkwaga ya sada. Ịkwaga ya otu a. Ịkwagakwa ya ngwa mbekwa ya ka mfụ. Godi ọzọ ka mma. Godi ọzọ. Na go nwa dị ọkụ. Mmalechaba n'enwere ya nwatakịrị agbalị mmadụ. Imetara ya ọfụma. Eziokwu ife m nakwa ọzọ na-abụ imeri ya one na one ga-eme ime ya ịpụta na onyonyo ewụrụ onye nchizi. Ndị ọzọ niile bụrụ gịnị n'ọrụ na-azụ mgbe ị nwere ya ewu onwe gị si akọ aka
Take your phone. Nah, don't take over. Send a camera phone. I can't make up now. Get one. Nah, take one day. Nah, hey, we're in dog. Ready? If you see these guys, hey, how did it hot? If I'm not going to school, I'll make it hot. Hey, you got chicken day, it's on. You are like free, man. Hey, have a down, eh? You got baggy day, it's on. You are like free, how? You know why? I'm not here. How did that and not like? When I hear the green, nobody said. You saw the cake of the road and down. You are told in that I like it. I didn't want to pull you. It's a name. We can live home. Come on, you're here. Come on, I get one. Osha, when I come back to because we're not in your system, I have time to do it. Another election, eh? When the guy would be good, if you choose myself, I'm not sure. When I go out, I put them to the side of the phone.
What? Looking Nyash killing goat. What's the meaning? Looking Nyash killing goat. Oh, God, I don't know what you say. God, you're so crazy. We know.